ya ụmụnne m ndị Igbo ekele m unu na-eme anyị unu afọ na anyị nọ n'ogbe asị ka anyị megide ka anyị mee ife eji wee zụọ anyị gosi ha anyị nọ n'ogbe there's nothing like a home. Anyị batara ifo na ogbe ifo na melodu anyị okporo ezi na ilulu agbasikọ ego ya bụ ife anyị sị ka anyị sụchasịa ugboro ole ka ịsụa n'ọfịa na village gị ịkpụchala mbara maọbụ imere ife ha eji wee zụlite ha ngwa sonyere m nwanne m ogbe tọrọ ụtọ maka ndị be anyị si na agadi nwaanyị anaghị aka nka na-egwu ọma abụọ ka anyị sụcha na efu na ife ka anyị na-asụ na maka chi ka anyị pụchasịa ọfịa maka agwọ ụfọdụ ya abata abroad ha na-eme big boy ha na-eme big girl ha hapụziere okongwu nnefe na nnafe ka ha na-ata afụ mba ndụmọdụ na-enye gị bụ nwa ikorobịa nwa agbọghọbịa na anụ unu m ịnọcha abroad bata ị na-anya ka gburugburu be gị dị ọ bụ na ọ dịghị n'ọfụ iji aka eme gịnị rụọ ya ọ dị mma ọ mmadụ ji eme gịnị edozi ife ọ wee dị mma ihe niile abụghị ekpere o nwere nke iji eme n'aka onwe gị ka o wee dị mma ụnụ na-anya ụnụ afụ ya bụ ife nwanne onweghị ihe dịka obodo nwanne m anyị nwa bụ ndị Igbo gbasiri ike Igbo bụ ife eji eje mba mana ịnọcha abroad ịbata eme gịnị ime nke eji wee mara gị dịka onye Igbo ọnụfụrụ ana m eme nke eji wee mara dịka onye Igbo so ka anyị sụchasịa ọfịa ka anyị sụchasịa ọfịa maka ihe na-arị arị na agwọ na ụmụnne ya onye maka anyị ji wee nye maka anyị ji eme ka ọ dị mma okwute ka nkụ okwute ka nkụ na ife anyị na-eme because we lead by the example ihe ọbụla anyị na-eme mụnwa bụ Maazi-UC na-eme bụ ezi ife aga m egosi ya ka eme gịnị ka isi na wee mụta ife ka a wee si na wee kụziere gị ife unu na-eme anyị unu afụ na nkwadoro akwado mma na-abụ ka nji anyị anaghị eme ihe ndị mpi anya anyị anaghị eme ihe ndị mpi anya ọ ife anyị na-eme ka anyị ma ọ kacha na ogwu mmiri dịcha ebe a mana ka anyị mee gịnị ka anyị sụma ya ọfụma ụnụ na-anya ụnụ afụ na o nwezighị onye na-asụ ọrụ okporo ebe na ọ ga-epere mpe o nwere ihe a na-akpọ ka anyị sụọ ọrụ okporo so akụ ekwe maọbụ ogene ndị okenye niile na ụmụazị niile na ụmụ itorobịa niile amago na eji arụ ọrụ okporo mana ụnụ n'anya ka o si wee gbatakwuru civilization nke ndị Igbo amaghị m ebe o vu anyị eje o nwezighị onye na-eme gịnị chọrọ ịrụ ọrụ okporo ebe ọbụla ị gafetere okporo echie ihe a na-eche bụ gọọmenti ọ bụghị ihe niile ka gọọmenti ji emere gị o nwere ife ị ga-eme dị ka mmadụ onye maka nna-eme ọ bụrụ na ọ tọọ gị ọchị ọ na-akwa atọ m ọchị maka na ihe eji wee zụọ anyị ka ọ bụ so ụmụnne m ndị Igbo ọ na-afụgo n'ihe onye anwụ na ngwọ na nke bụ nkwụ na-abịa ndewo.